Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu maka kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metara. Cheta n'ebe anyị kwụsịrị bụ ebe eze kwuru na ọ bụrụ na okenye kechaa ekpe ma ọ nwụghị, ihere emegbuo ya. Ndị be anyị sị na ọ na-abụ ekwu okwu ugboro ugboro, onye ntị chiri anụ ya. Ọ na-adị mma ka a kpọọ ọrịa aha ka dibịa wee mara ihe ọ na-agwọ. Nwaọhịa na Okechi pụta n'ọgbọ ebe a ka ha kọwara anyị onye ha ji mmagbu n'ụzọ ịkpa jikọtara anyị na ndị ụmụnka na mgbede ụbọchị afọ gara aga. Akụkọ m natara na-akọwa na ha dị mmadụ atọ were lụọ ala ahụ. Ọ ga-adị mma ma ha kpọpụtakwuo onye mere ha onye atọ. A sị na achọwa ihe mere azụ dị na ngịga ajụọ oke. Ozugbo eze kpọrọ ha aha, naanị ihe ọtụtụ ụmụ nwoke n'ebe ahụ na-ekwu bụ na ha ama na aka ha ga-adị na ya. Ugbu a iko ha ejula. Ụmụ okorobịa ndị ọ dị ka ihe ga-eme echi mewe taa gaa ebe ha nọ kpọpụtacha ha n'ọgbọ were na-asị ha na ọ bụ na nke a ka ha ga-ahụ ihe ha metere. Maka ọkụkọ tụkata ala, olu ahịa ya ngọ. Ozugbo a kpọpụtara ha, ọnwụ ha kpọọ nkụ ebe ọ nọ n'ihi na ọ maghị uche ndị eji n'ala. Ụmụ okorobịa tikwara iwu ka onye ọbụla ghara ịpụ tutu emechaa ihe a bịara. Onye tụpụ ọkpa, ha akpara ya aka gụnye ya na o so were gbuo ọhahụrụ. Onye ọbụla kụọpa ebe ọ nọ maka ejighị ihe a na-eji agba na ntị agba n'anya. Nwaọhịa gwara ndị ọha obodo na ọ dịghị ihe ọbụla ọ maara banyere ọhahụrụ. Ọ kọwara na ọ zụtara ọhahụrụ anwụrụ ụbọchị afọ ahụ, na ọhahụrụ nọ n'ahịa na-ele anwụrụ mgbe ọ lawara be ya. Ọ bụ ugbu a bụ izizi ya na-anụ na a na-achọ ọhahụrụ achọ. Iji were kwuo eziokwu, ọ dịghị ihe ọbụla ọ maara maka ọhahụrụ. Na-akpachara anya kpọpụta ya n'ọgbọ ebe a maka ihe ọ maghị isi ya. Oge Nwaọhịa kọchara uche ya, Okechi gọkwara agụgọ nke ya were na-akọwa na ọhahụrụ bụ ezigbo enyi ya. Ya fọdụzịa ya onwe ya iji aka ya were gbu ya. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metara. Ndewonu, ka o mesịa.